Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwu mba panigaranu. Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwu mba paniela. Ndị be anyị dejenu ekele m nụ. Aha mbụ Nwada Emmanuel Blessing Chidebere. Anyị ka ọzọ eji mara m bụ Adegara Nsụka. Ha paliri mmadụ be anyị Igbo bụ akwaghere ha chụeze Chikoke parị m ya ya pamara eko n'onwe ya ogere ya abụghị n'ogborogbo para batanụ na-enye ekwu mgbe anyị ya eshi obobo azụ Nsụka nri ejiri ya manụ ndị Nsụka ndị be anyị kele m no ke m were no jaja ma ọ na nwere ya bụ gara n'oge adụkọ ka anyị eji akọwa anyị chọrọ ime abịnta anyị chọrọ ishi obobo azụ ịbịa na Igbo Nsụka na eri ejiri ama anyị buru ibu n'ọbụ na etani anyị chọrọ ikwu maka ya bụ obobo azụ ya bụ obobo azụ bụ azụzụ ederede edere na ede were igu ria manụ ịhụga arachara na adọị n'ọbụ karịa manụ ka adị tete ka ukpeye na nwere ihe a na-arịa na ekpe na abụ azụzụ bụ ma ya bụ ihe imemenụ ha n'ọwa obobo azụ o nwere ihe ndị ọzọ na-ata iche anụ gwọ mmanụ bịa shimenu ọ bụrụ obobo azụ ma ihe ndị ọzọ na-ata iche anụ ile ya na mama na-ahụ akwụkwọ njara anyị eji ekenu ejikwa akwụkwọ ndị bekee nke a na-ekesa nta na ma waterproof ekenu na ọ bụ na ihe ejiri ya ma eji ekenu mgbe gboo bụ akwụkwọ njara ya bụ anyị sị ka anyị were akwụkwọ njara kemenu ma ya bụ akwụkwọ njara n'ile ya na-ahụ ọnụ n'ọkụ ịhụdụ ha n'ọkụ were kemenu n'ọzụfuru ọkụ ma na-ahụ ọnụ bụ ka o memenu ka oshi ike ya na ya ọ nọrọ ata eru echile na onweghị eme na ọ gbawakọ ya bụ akwụkwọ ndị be anyị ji ekenu mama ngonu mejide munye be ji agwọ munye oyo ọ bụghị munye ọkụ onu mere ekpara anyara opieko n'ime nye ma nwa ba akpọkọ arịa ma mara arịa akpọkọ baị dị na ya akpọkọ yelo ejiri ya manụ Nsụka dị n'ime ya ma onu mere akwụkwọ ahụ nji ma onu mere akpaka baị ile gbasara azịza na-eshi na ebe anyị akpaka epieleghị na ya n'ozughị ezu ma onu mebu yabasị ma onu mebu mmanụ Nsụka baị ma onu mebu unu akpata unu bọ monu mebi nene ịbịa na ebe anyị na anyị nwere inene dị iche iche eji eshi nri n'ọbụ na ehu onume bụ ogbodo ma emunye anyị eji agwọ n'ọbọ unu hụrụ ka anyị eshi agwọ onye abụ obobo azụ kemenu shikweshienu n'ọkụ ma jekwenu mama ihu na ebe na-agwọ vụrụ mmiri onu dobe nke ya ebie ka ịkwọ meka gero hem ya aha bụ na ọgwụgwọ mpali munye bụ munye ji agwọ ọnụ bụ ma ya munye mere mebe eji agwọ ọnụ ọ bụ ihe datịtị mmanụ bụ doce.
ndị manya kwunu na ahụ na ọgwọ gbara man ọ demakwa ka mbụ ebubas magari ọzọ anyị wetosh onmebe ahụ nji onmebe yabasị na anaghị atị anụ n'ukwu họb ọ bụrụ eti n'ukwu ha ịtakwute n'isi ka ọ na ọzọ aja nọ ya bụ ka anyị bie men ebie m na ọ bụ ebieche men asamamụ mama nga bịara gị ka ọ dịgo ya ka m bie m Stay by the side. ụna ahụghị na anyị na-ekonu bụ ekwu mgbe ma anyị si kwesịrị ihe ma ọsha bụ ekwu bụ anyị na-ekonu ile ya ọsha ya ahụ ka mbahụrụ na-agba m ihe mbahụrụ na-agbarụ ma ọ na anyị nọ na-ekwu be anyị nri a nọrọ na-ekwu be anyị echi ọ na-adụ ụsọ eke iche ma ọgụna na-eyedoche eyedoche ọ bụgo họba eshime onye ye ga-eye ekwu nri a nọrọ na-ekwu ya echi iri mmen nri mo ha nọrọ na-ekwu ndị oyibo ya echi n'ihe dị iche na-adị na ya ka m sokwe ọkụ mama gwọtara ka m ihe kpote nkụ ka m ihe kpote nkụ sokwa ekomena major nkụ bụ anyị ji esi nri na ebe anyị ya na-akụ ụsọ m sokwa ya nke ọma ka ọ gwakọta Mami, watch out, ma. Ndo bai. Agwacha marinya bụ obubas. Ịhụga. Na abụ kekere. Ekwukwo ọgụ mama mmiri n'ọkụ. Na ya bụ eji eke ma ya asa anụ munye. Bọgụ na ọgụ n'ọkụ bụ anyị mmiri anụ. Ma egbe ọ na-amị ọnụ na enwerido atịtị techere na ya aja aja. Ka ọsa manụ munye okere na tii na-ete medo n'ọkọchụ. Mama. Ndị be anyị ka nọkwa he na ihe obodo anyị sa ya ọbụ ka m kpughe nwa abụ ekere n'elu ya mama ọ bụrụ ihe o ji ekecha ọnụ ya bụ eriri gụnwajaka bụ nkwụ na-eswete eswete ihe agbachile ike na ebe anyị na-ekonu bụ eriri gụnwajaka ya bụ eji ekechi ọnụ ya ka ọ bụ na-atọ ele na-eken iricha ome obobo azụ ndị Nsụka ọ bụ na iricha olegenu gbaa mbọ soro nwa ma anyị shiri ya ekenu shimelekenu na ebe gị ka iri mene ka ịhụ mana ya bụ nri dị ezigbote ụsọ ọ bụkwa na ọsọsọ n'ọdụ ụsọ ọ na-enye ihe na-eshi ọ na-enye ike ọ na-enye ọbara ọ na-enyekwa obi aṅụrị ma ọ na-egbe irire nri dị gị ụsọ ime ime ọnụ ka oshi adana gị irire nri dị gị ụsọ rashire ka ya na arashi na na-asọ gị agaba na ada ọ na-enye obi aṅụrị ndị na-enwe obi aṅụrị bụ ndị na-ada ogologo ndụ
ka anyị chichere obobo azụ ma naghị ewefute n'ụwa mmanụ rimen riben na eshan riben na ehe ọ bụ na irishole dịka m shiri ekwu yeshime na ebe gị rimen mishitikọnye na ebe gị were ọsọ were ije shi mbi nọ na bịara na Nsụka asadụ ụmụ mbi erute na Nsụka asadụ ihụkọ mbi egote obobo azụ eri ma ọ ga na anyị na-ere enu n'ime ashwa nhwa ma anyị na-eshi enu na anyị nwere ike chichere enu buru enu fọọ n'ime ashọshwa ya ere enu nwetekomekweghị ego na ya ịma na ebe anyị n'onwe ya abụghị ego onye abụ eji asụ na ụmụ nwaanyị Nsụka na-agba mbọ mana ya ahụle na ya were numero ụzọ anyị akpa ego mama ọgwụrụ maka ọka hụrụ majelekọr majọr ọrụ dị na ya o nweghị ya dị usoro adịghị na ya o nwee ụzọ esi eji ọnụcha adị nsue n'ọbe na ekerekere gbara ogwuruteghe ọ bụ nwayọ nwayọ mba ahụrụ dị na ya ọgwụma majeleke mama ọkwa ike ishe mere ego nwere olileanya na ga-egbe egbo ndị be anyị mama eke chere na abụ ka anyị kpuchite na dịkwa ya n'ọkụ idịkwa ya n'ọkụ na ọ na-ute eru 30 minutes n'oyi miti doge n'ọkụ niile anọrọ taba abịa chile ma eyele m kpuchikwo ka anyị so ya n'ọkụ mama major nwa fụtara ka m dịgba ọkụ na ya ka m ya ekpota ikekere ndị be anyị ị na-eshi nri ya anaghị eyi ọsịsọ wee ya na ikekere na-ejite ọkụ ọ na-eme nnukwu nwụshiri ike ka m na-anyụlụ ọsịsọ wee ya na ikekere ọshwa wee ya na-echa ya n'atọ dịgba ya ai kube mọkụ nwanụ ka anyị cheziri ka ya bụ obobo azụ ihe oye anyị bute onugbu onye ọdụ ka ya dejeni obobo azụ m shiri n'ọkụ ka oyi eme ka m kpughe eme nyome
Oh, yeah, me. Come on, stay. I go stand. Uba so mo ne koku ye bo. Uba yo ye do. Uba ze ye. Uba ze ye. Do wako. Okay. Ya bo. Nwa ba sheke ne na ban. Ije te na asho asị ni chọrọ bubas na hu aba na eke. Mo kwere ndị na-eke na akwụkwọ ndị bekee na-eke Santana ma waterproof. Na ọ bụ na ehwa bejiri ya ma obubaz Igbo Nsụka ba anyị. Ndị ba anyị na abụ mgbe anyị rie ka anyị tọọ eme n'ụmụ aka ime ya ede. Ma jenu. Ndị ba anyị de jenu. Ona hogo obubaz ọ bụ m shiri bo. Meme vufte na nungu ame. Kori me ya bụ obubaz Nsụka bai akwere ka ya eshi ka ọ gwa m ka ya bụ nri dị. Ngwu ame. Kwa me ka iri me ya bụ nri ka mana ka ọ dị. Adai. Obubaz Nsụka sad. Nri ejiri ya mmanya. Nri aberire mbahuru ya na-asụ na eshi. Miele na-asụ mbahuru na eshi n'ime ọnụ ya na-enye na eshi. Ọ na-enye ọbara na eshi. Ọbara. Rimene ke kamana m ka ọ dị. Hey. Nri Nsụka. Nri Igbo Nsụka. Nri Nsụka. Ya na ye gburu ga igwa. Na igwa. Kem kwa me ka goshi ha ka ha huma ka ọ dị. Ungu eweliwe. Ndị be anyị ụna ahụ ka ya bụ obubaz na-adị m eshichere m. Ụna ahụ mamana oru ma abụghị ọkpa ma ya abụghị mai oru me obubaz ejiri azịzị ya eshi. Ngwari iri. Ọ na-abọbụrụ na ndị Nsụka rigide na ha ga-enweta onwe ha. Ihu m onye Nsụka eshi ga-adị ya mmanụ. Ma anyị na-agba shik. Anyị na-agba shik anyị chere. Oburu oge be mal. Ọ na-akọ akọta ihe. Eziokwu bụ ọ bụ. Ekpere anyara adịna. Akpaka adịna. Inene dị na ya. Mmanụ dị na ya. Ezigbo mmanụ banye ọ bụkwa ọnụ na-adị chenche na-ama n'ọnụ. Ndị banye ka ọ na-eri nye abụ nri ka m ju mmanụ ka ọ ngwa m. Ọ daga. Nri ha anya ọdụsọ. Ọdụsọ? Ọdụsọ. Ọ bụ nrigide nọọsụ m rigide. Ụna ahụmana anọ na onwego nri eshiri na Nsụka asadụ ya anaghị adị ụsọ. Nri Igbo Nsụka sọgburu onwe onye ya merute ndị mba ọzọ na-abịa ehụmarị anyị ya na-ajụ gịnị ka eshiri ya eshiene agabụghị ya eji ya eshiene. Ndị be anyị ọ bụrụ na ya bụ nri dịgọị na-eke oshiri afta na ọdịgọị soro wa anyị jiri ya eshiene shimene na ebe gị ka irie nri ju ehụ ma jee no. Nwada. Eka nyigide gị n'elu. Dar.